na ụkwụ unu ji bịa nke unu ga-eji na ya aka ya mma. Asị m, ebe unu si weta ihe unu ji mere ndị nọpụrụ ọgọ, mmaji kwuru mmaji. Ọchọ nke ọ ga-enwe unu n'elu ụlọ ọdachi. Asị m, onye isi na-awụ aja nke ya ka ọ ga-ehicha unu. Onye adịla anyị mma na eke na oye na ahụ na nkwọ. Ụmụ Igbo be anyị na na-ekene onye ọbụla ekene. Ọ bụ icheoku mgbara nka nọ n'ọgbọ. Obere nwa ahụ mkpuchi eziokwu ga eziokwu n'isisi mmụ gwadebe na ugo chara acha enweghị ochuchu o ji ahụ nkwụ eziokwu, ma m egbu ihe nnadụ ọbụla ndị ichie ekewe ma ọgbọ n'isi. Ụmụ Igbo be anyị, asị ka m jụọ na ajụjụ o nweta ego, onye jere n'ụlọ ọgwụ na akụwara isi na-apụta kwuo eziokwu nke o jere eji kwụwa ya isi. Asị ka m kwuo na ibe onye si nwanne ya mụrụ nwa na-ene n'iche ọgwụ mana nka na-agwa mma n'ọgbọ. Ụmụ Igbo be anyị, asị m ụlọ marakwa dị ochie bụ nadara ibi ọkwa obere na-agbọ ka o ji arịgbo elu nkwụ, maka na agbakọta ajọ dibịa ka ọ dị osenata aka masị ọgbọ nne n'obodo ọ bụla nwere onye omekome kwesịrị ka e nwee onye egwuregwu n'ime, maka na ọ na-abụ ụzọ tụba eberibe oje eri ha ohi aka. Maka na eziokwu eziokwu, ọ na-agba ọgaranya ọbụla rụchara ụlọ ohere ọnụ ụzọ ama bịa ohe mgbe ọ na-agba ndị mmadụ ha bịa sọrọ eri ya ka ọ batara. Mana nke ọ bụ na rụchara ụlọ, mechie ọnụ ụzọ bịa, ọ na-eri ihe ọ batara sọ naanị ya. Ndị be anyị na-ejikwa nsị ebu mkpata akpụ ozu ọgaranya be anyị na ebe wa akpafu agbachirikwa. Ọ bụ icheoku nọ n'ọgbọ. Ude nwoke na m ekele gị. Chukwu dị ezi ọyị nwoke. Ọ bụ ịma na ọbịa na-enwe na mma ụtụ gaje ericha n'ime ya. Ọ bụghị amaka ụtụchara n'ọbịa ka ọbịa na-enwe ji ido na mma na fadụ mara mma n'ụkwụ madụ mma ochie ọgwa ka nnụnụ ji ebe n'osi kpọrọ nkụ o ji awụ ụkwara gba nwe nwa ma gbawa osisi ọnụ n'elu ya, maka na aka eme ahakwa aka osisi na osisi ọbụla ka nwe nwe elu esikapụ ike. Ụmụ ikorobịa be anyị, ụnụ mana eziokwu eziokwu, ogori nna nwaanyị ọbụla hichara ụbọchị fụ ọhụụ eji ajụjụ ka nna ajụ ya na onye ga-atabịa nwa ime ka m mara ajụjụ nna ajụ fada na-eme ime di na nwunye ka nna ajụ ajụjụ one ka ọ nụrụ o ji mara ka ime di na nwunye si wee dị. Maka gịnị ọ na-abụ oke bụ ọsụba akwa mama ọsị mara na ịnụ nwaanyị agụba gị ya oge bere ọ na-agbado ụmụ nwaanyị ole ka ọ dewere ka njụwa odekwu oge ekene oge ekene. Asị m na ọya adịrị gị mma, ndị iji ego ya akara egwarago. Asị m ọchọ nke ọ ga-eme gị n'elu ụwa na-eche ego gị. Onye ọbụla sị isi gị na-awụ aja nke ego ọ ga-eji chụ aja na South Africa ga-echekwara m ụlọ niile elu ụlọ si bịa kwado ndị nọbụ ndị na Women Friends Club nwere okwu oriri ụnụ bịa, maka na ọ dịkwanụghị isi ịmapụta odegwu bi ka ọ bịa nọnyere gị. Asị m ekele m onye ọbụla ekele onye ma anatawazi, maka na ọ na-abụ dibịa ka ọ dị ihe o mere ọbụla ofeke dibịa ọbụla sị na onye si ya na-enere mmanwụ ọgwụ mmanwụ nọ n'ọgbọ. Asị m na oyi atụrụ ụnụ niile mma, ụnụ ga-adị, ụnụ ga-adịrị nke echi na echi a na-agwụ agwụ. Enye m anatawazi, enye m anatawazi, maka na nnukwu mmadụ nọ karịa n'ọgbọ ụmụ nwaanyị mara ọgbọ. Enye m anatawazi. Ụmụ Igbo kwere ise. Biko, Comrade Ọdịnaka Eze Ọkafọ, anyị na-ekele gị. Icheoku n'aka nakasiela gị. Ndewo, thank you so much.